Oledi ihe mere ndị mmadụ ji eji mmadụ ibe ha egwu egwu. Onye ahụ gbochara gị mkpa, nwe izu uru onye ahụ bara eto hapụ ya n'ụdị aṅaa. Ọ bụ na ịmaghị ihe ahụ nwere ike ime na ndụ onye ahụ. Ọ bụ na onye na-enweghị obi ike, ịmaghị na onye ahụ nwere ike iji magbuo onwe ya. Ọma nke ya mana nke onye ọzọ jọgbukwara onwe ya ahụ. Ntị adịkwa. Ignatius gara igoro mkpụrụ osisi ebe a na-ere mkpụrụ osisi. O wee hụ ọmarịcha nwa agbọghọbịa oji ya na aha ebe ọ na-erere nne ya ahịa. Nwa agbọghọbịa ga-adị afọ 20 maọbụ ma ihe n'elu ya. Nwa agbọghọbịa wee masị IG ka o gotechara ya mkpụrụ osisi, ọjọọ ya aha ya. Nwata sị na aha ya bụ Olivia. Etu a gosi na ya kara ekwentị, ha abụọ amalite kpawa. Ọyị ha abụọ wee sara ọkụ. Olivia nọtọ gaa n'ụlọ ya, IG nọtọkwa gaa n'ụlọ Olivia. Nne na nna Olivia ji obi ha niile wee nabata IG. Ọ na-abụ ogologo zigara ha ihe. IG ahụ na ụbụrụ Olivia na-ahụ ọkụ, o wee ziga ya na mahadum. Ọ na-akwụrụ ya ụgwọ akwụkwọ, mee ka ọ mata na ha abụọ ga-alụcha di na nwunye na-emesịa. Ka obi ya wee dị ya, Olivia wee kwe wee gụọ akwụkwọ wee gụchaa, gaa were otu afọ faa ala nna ya. O fechaa lọta chọta ọrụ, malite ọrụ na-arụ. Ọrụ na-arụ ahụ otu afọ, ewezitere ha MD ọhụrụ. MD ahụ Olivia ọmasị ya, ha abụọ malite na-akụkpọrị. IG emechala gwa Olivia na ebe ọ bụ na ọ gụchaa n'akwụkwọ nweta ọrụ na onwezi ihe je nkịta ọnwụ ka ya bịa hụzi ndị be ha. Olivia si ya chere kwuo na ọ dịbeghị njikere ugbu a. Ọ na-abụ ụbọchị ọbụla Olivia ga-aga ịhụ IG, ma ọ gbanyụnye ekwentị ya gbanyụ si na ọ nyụrụ anyụ, o tinye ya na flight mode ma ọ bụ o tinye ya na silent ka mmadụ ghara inye ya nsogbu. Otu ụbọchị ọ bịara na nke IG achọ ka o were ekwentị ya pịpụta nọmba. Ịhụ ka Olivia si wee chalie elu na anya ya bụ ekwentị, si ya chere oche na ọbụla WhatsApp ka ọ na-aga egwu meseji. Ọ ga-delete meseji niile ya na MD ha chatịrị, wepụsị ihe ndị nwere ike ichepụta ya ụkwụ n'ama tupu o werezi ekwentị ya ahụ nye IG. Obi ya rịa IG ihe mgbe ahụ ka o ji wee mara na mụ ala anaba ebe enu na ọsọ nwaanyị agbanwara hapụsị ara ya aka abụzi ọsọ achọta bara aka were agba ma ihe ka nta abata na be nte. Mgbe ahụ ka o ji mara na isi ite adịghịzi ebe dị ochi donwere ya. O kwesị anapụ ya bụ ekwentị, o were akwụkwọ na pen dee ihe ọ chọrọ ide, mee ihe ọ chọrọ ime. Olivia na-ayọ ya si ya na onweghị ihe ọ bụ. IG asị na ya agbagharala, anaghị agakwa. Oru n'abalị oge ha chọrọ iri nri abalị, ekwentị Olivia na-akụ mana ọ chọghị ịza ya aza. Ọ kọwala nke mbụ, kọọ nke abụọ, kọọ nke atọ tupu IG asị anya aza na ekwentị. O were ya bụ ekwentị wepụ nwa garuo ibe geeti otu olu na-aza ya bụ ekwentị. IG anọ na glaasị na-ele ya. Ọ zachapụta, IG ajụọ ya ka onye ọ bụ. Ọ sị na ọ bụ onye ọrụ ha na ọ chọrọ ịma etu o mere. IG asị ka abalị a ọ nọsịa na be IG na ngwụcha izu ụka ahụ laa. Otu ụbọchị ka IG na-akwado ịga ọrụ, nna Olivia kpọọ ya n'ekwentị si anya bịa ka ha abụọ hụ. IG asị ya ma ọ dịkwa na mma, si ya ee. IG asị nsogbu adịa na ọ ga-abịa. Emesịa IG abịa hapụ n'ụbọchị ehihie ahụ. O ru n'echi ya na mgbede, ọ kwado gawa ịza nna Olivia oku. Garuo nna Olivia na-akọ kekerike n'ebe aja agha juru ya ọnụ, kelee ya etu o si wee zụpụta nwa ya n'ụlọ akwụkwọ, kelekwa ya n'ihe ọma niile o mere ezinụlọ ha. Na ihe mere bụ na ọ bụghị nyanwa ga-agụ nwaanyị onye ọ ga-alụ, na onye nwaanyị chọrọ ka ọ lụọ ya ga-alụ ya. Na Olivia sị na onwe ezi mmasị n'ebe ọ nọ, na kama na ọ maghị ka o esiga edenwe ọnụ wee gwa ya na ọkwa ọma nke a ji wee sị nke a ji wee sị na-akọpụrụ eme nsị. Okwu a ka nna ya kakpụ n'ọnụ. Lekwala Lexus 350 agbakpọ n'ihu ụlọ ha. Olivia si n'ụgbọala ahụ rituo ya na MD ọhụrụ ha. MD a mechaa anya ọnụ lakpụrụkwa n'ụgbọala bụrụ ụgbọala pụnwa. Olivia amaghị na IG nọ na be ha. Ozugbo o tiri isi hụ IG ahụ ọ jụọ onye oyi, ụkwụ atọ ya n'ala. IG atụpụghị ọnụ, o kuliela nwa. Ọ nọghịzi ege ka aja mbele ahụ nna Olivia na-akọrọ ya. Ọ lakpuola n'echiche, anya mmiri ju ya anya, ọchịcha pịachie. O wee kpọọ otu nwoke ha na-abụ na-adị na mma. Nwoke a bi n'ogbe Olivia. Ọ jụọ ya maka Olivia. Ọ sị ya na ya nọ na Olivia na-agba akwụkwọ n'ọnwa ọzọ na-abịa abịa, nke wee kpịa IG ọnụ. O wee were waya na-esi ala n'ime ka ọ mara nwoke a na-abịa ịlụ ya. O wee mechaa chọpụta na ọ bụ MD wetara ọhụrụ n'ụlọ ọrụ ha. O wee kwadoro otu ehi wee gawa n'ụlọ ọrụ ha. O meghị ka Olivia hụ ya ma ọ bụ mara na ọ bịara. Ọ gara MD ajụọ ya ka ihe a ga-emere ya. Ọ sị ya na ya bụ nwanne Olivia. Ọ jụọ ya ma ọ dịkwa na mma. Ọ sị ya na ọ dị na mma mana o nwere. Etu a ka nwoke a si wee kpọrọ ya gaa n'ụlọ ebe a na-eri oriri. Ha na-aba nọrọ dị nwa mmanya n'elu tebụl. IG wee bido n'isi wee kọwara ya kọrụrụ ya n'ọdụ ma etu o si hụ Olivia na etu o si zụ ya n'ụlọ akwụkwọ, na etu o si wee tọhapụzie ya. Wee sị ya na ihe o ji gwa ya ihe a bụ na nwoke nwe ibe ya. Akpata oyi wee wuo MD. O wee chee ya bụ okwu nwoke a gwara ya na Olivia nwere ike o ruo ịchọ hụkọ nwoke ọzọ kara ya akpata ego na ọ ga-esi na be ya gbapụ, hapụrụ ya ụmụaka na mgbochi ọrịa kakwa ọgwụgwọ ya. O wee kpọọ Olivia otu ụbọchị si ya na o nwere ihe na-eri ya nri n'ahụ. Jụọ ya ma onye bụ IG. Olivia malite kọwa ọkọ n'isi. Ọ dị aka ya sị ee, dị aka ya sị ee, mechaa kwete. Ọ jụọ ya ka onye ọ bụ. Olivia ekpudo ihu n'ala wee kọwara ya, kpachara ya. Nwoke ajụ ya ma ọ dị mma, ọ sị ya na ọ dịghị mma kama na ya ahụzighị ya n'anya. Nwoke amara na ọ bụ maka ego ya ka o ji wee hụ ya n'anya. Nwoke wee kagbuo onye bụ alụmdi na nwunye. Olivia ahụ ka ihe isi wee dị maka na o ji engagement ring ya wee na-eko n'ụlọ ọrụ. Ihe na ọ ga-eji wee gaa hụ ndị ụlọ ọrụ ha ekwezighị ya, wee gbanya bụ ọrụ alụkwaghị m, kwụsị ọrụ, busiri akpa ya laa ebe mmadụ na-amaghị. Anyị ji efuru ntutu ya taa sị na ọ bụrụ na ọ bụghị ya nwalụrụ Olivia na nwoke ọzọ agalụzi Olivia maka Olivia tabiri n'ihe ọ na-agaghị elonwu. O wee batarazie ya n'akpịrị. Gee m ntị,
nwanne na ọbụla pụtara n'okporo ụzọ na-agba egwu nwere ihe na-akụrụ ya egwu n'ime ọhịa, mana ere a na-asị nye epula na nkata adịghị n'ụlọ kachi ntị puo a gasị ere anyị apụ nwa eze na ọ bụ na nkata dị ya n'ụlọ na nkata dị n'ahịa, maka na nwata a na-agwa ibi ọ na-eto afọ butere na akpọnye oku n'ajọ ọhịa. Nye ahụ emere gị owute gị emekwara ya mmadụ ọzọ, nye ahụ ị chọrọ ka emere gị mekwara anya onye ọzọ. Emegbula mmadụ maka na ịmatala ya, ịmatala na ọ bụghị ajọ mmadụ na ọ chọghị nsogbu. Yurezi ya na-ehicha ike maka onwe ihe ọ ga-emenwu tupu imegbuo mmadụ. Kụna onwe gị, ọ bụrụkwanụ gị, ọ bụrụ gị zụchara mmadụ eme gị etu a, obi ọ ga-adị gị mma. Marakwara ihe ahụ ị na-eme ebila dịkwa atụrụ iwe, ntị adịkwa ya gazie.